Nke a bụ ihe mere ahụ mbe ji dịrị ipekiri ipekiri. N'oge gara aga, agụụ bịara n'obodo ụmụ anụmanụ nke kpatara na ọtụtụ n'ime ha bidoro nwa n'agụụ. Mbe zọpụrụ njem wee jekwuru ụmụ nnụnụ sị ha, ọ gịnị kpatara ndị ọzọ ji anwụ n'agụụ ebe arụ unu niile na-amụke amụke? A yọrọ mbe ka ọ ghara ịgwa n'onye ọbụla ma ọ bụ na ha gwa ya ihe mere nke a. Mbe kwere ekwe. Ha gwara mbe sị na ọ bụ n'eluigwe ka ha na-aga eri nri. Mbe yọrọ ha ka ha duru ya gaa ebe ahụ ụbọchị ọzọ. Ụmụ nnụnụ kwere ekwe. Ka ụbọchị ahụ ruru, ha tụkọrọ abụba wee nye mbe. Mbe ji abụba wee jikere soro ha gaa n'ebe ahụ. Ka ha ruru ebe ahụ, mbe kwuru na ọ ka mma ka ha gụọ onwe ha aha nke a ga-eji mara ha. Ọ bụ n'oge a ka mbe jiri sị na aha ya ga-abụ unu niile. E butere ha ndị ebe ahụ wee sị ha na nke a bụ maka unu niile. Mbe wee jiri maka ya wee lichapụ ya bụ ndị wee sị na ọ bụ ya bụ unu niile. Ụmụ nnụnụ were iwe wee nara ya abụba ya. Mbe siri ebe ahụ daa n'ala kurisie, mana ejula mere ya ebere tụtụkọọ ya lakọọ ha nke ọma. Bido ụbọchị ahụ, azụ mbe dịrịzịa ipekiri ipekiri. Kedu ka i si hụ akụkọ a? Tinye aka n'akara ịhụnanya, tụsaa ozi a ka o rute ụmụnna anyị ndị ọzọ aka. Ndewo.